Igbo bụ Igbo, ndị ọma be anyị, anyị anachiatagokwa azụ n'oge ihe na-eme n'obodo nke tata. Chetakwa na ebe ị nọ na ya ka bụ Isi Mbido Television, ebe ife niile na-eme. Aka m bụkwa nwanne gị nwaanyị Lọlọ, mụ na ọnụ Doris Ifeọma Ee, na-asị nnọọkwa. nnọọkwa. Ịma na o nwere okwu anyị kpụ n'ọnụ tupu anyị agaba obere ezumike a. Kedu ife anyị na-ekwu maka ya? Ulu na ọghọm dị na gịnị? Ite ude ọcha gbọọ nne. Kedu ife iche bụ ulu dị na ya bụ ite ude ọcha? Ka anyị bido kene n'ulu a, ọ dị ka ọnya ka anyị ga-ebido. Lọlọ, ajụjụ nke jụrụ m, mma na-asị, kedu uru dị na mmadụ nọka dị ojii chọwazi ọcha? Biko, Igbo ndị ọma na-ege ntị, kee uru a ga-asị dị na ị na-acha ọcha, ịdị ojii nọkọtazie na ịchọzi ịcha ọcha, ịbatawa ude ka itechapụ ihe na-ekpuchi anụ ahụ gị, na-egbochi ọrịa, ihe na-egbochi ihe ọla bịara n'ahụ gị ka ọ hapụ imetụta gị n'ahụ, mebiere gị ahụ. Ọ ka anyway, mma asịrị na uru ga-adịkwa na ya ga-awụ na onye ahụ n'obi ya, n'obi onye na-ete ete na ya dịzi mma, na ya mazi amago mma, maka na ụfọdụ na-awụ onwe ebe ha gara, ha chicheta azụ, ha cheta ka ha techapụ, ma ha gara gaa rụta ọrụ ala Igbo, ma ọ gaa rụta ọrụ Igbo, ma ihe ga-eme ha ka anwụcha ha, ha ebe nọ n'onwe ha ya fụ na ha adịzi oji, ha sị ka ha ebe ọ na ha na-achịeta azụ n'ebe obodo ọzọ ka ha chata ụcha, ka ha batazikwa, ka ọ dịkwa ka na-eme. Ma ọ bụ na o nwere obodo ịma na mmadụ nọgharịa dịka n'obodo nke ndị oyibo na-akpọ change of weather, o nwere ike ọ bụrụ na ikuku ebe ahụ amasịrị ya, amasịrị ya, arụ ya, akpụkpọ arụ ya na nwere ike dịka ndị n'uche na-eje nke ya. Dịka ndị na-eje ugwu Awụsa, fa nwere ike fa jee ugwu Awụsa, fa jee ugwu Awụsa, anwụcha nya, anwụ na-eti eti ti tita ofe etita ọ na-arụ nya ụmụ ụdị ịma na o nwere ụdị oji ndị Awụsa ndị Awụsa na-eji oji ṅụni ṅụni a, o wee jizie oji ṅụni ṅụni a, ịma na ọnya bụ na ọ chọba n'ife ọ ya ete ka ọ wee ụfọdụ wacha. Ga-ahụkwa na n'uche nke ha na ha n'ike iji oji agwụgo ha, na ha chọziri ịcha ọcha. Ị naghị Ọ afụ ya? dịzịa ka oyi m ofu oyi nwa sị m Na ha chọziri ka ha chazikwa lọlọ ọcha. na ya bụzikwa m Ka ha ọcha. teziri ude ahụ na-acha ụcha, n'uche ha, ha amago mma ihe ha chọrọ ka ha mere, obi ha anabata gị, ha mara dị ka ọ dị ha, ma ọ mezie ha na-achasị ka ihe onye Nya- ara ma ọ nkịta ka ọ gịnị ịma mmazi. Eke nya unu anụgo ya, ndị be anyị, ọ sị nọ na n'obi onye anwa n'obi onye anwa na ọ na-eme onye ahụ ọ dị ya ọ na uche ya bụ na Na ọ makazi. Na ọ makazi. Ụfọdụ na-akwụkwọ nwee ka ego si batatụ ebe ha, ha kama ha ga-ebido riwe ezigbote nri ka ọ na-apụta ha n'ahụ, ha sị ka ha chenjikwa, ka ha werekwa n'ude ọzọ na-ete, ka ha na-achatụkwa n'ụcha na ego adịgo ọ ma ha na-etebe ude obere ego, ha etinyekwa aka na nke gbagotere elu, ka a na-etinye aka na nke ahụ, ọ bụrụ na ọ na-emebi ha ahụ, ha a na-ahụ ha ga-amazikwa ka ọ dị n'uche ha, ka ha ọ ka ha dị mma. Ụfọdụ ọ bụrụkwa na ka ihe na-eto, ka nwee ndị ihe na-etokasị n'iru ka a na-akpọ pimples, ka ha na-eme ka ha iru ha dị mma ọfụma, ha tee obere ude ga-eme ka ahụ ha achatụ, colour ha achatụ, ha tezie ya ọ hachatụ obere, ha nenekwa onwe ha na onyo, ha sị na ọ dịkwa ha mma n'ahụ. Ebumnuche onye ọbụla dị iche iche, mana n'uche onye ọzọ gaghị ekwe ya ahụ nghọta, mana uche nke ha o kwere Mana ha ọ nwere nghọta ife ihe ha nchọ chọrọ. Ọ nwere ife nchọ ịjụ gị, Ọkịrịkọtọ a na-agha mmadụ n'iru a na-akpọ pimple a n'ọnụ oyibo, ee? Ee. Mmadụ ka ọ gaa n'iru onye ahụ eje tebe ude ọcha, maka ife nji wee na-ajụ gị ife a bụ na o nwere ndị ya bụ ya bụ ife gaa n'iru, ee, ọkịrịkọta agha anya n'iru nke a ndị oyibo kpọ pimple, ịfụ na o nwere ike asị ya gota nka, ịma ka ndị mmadụ si eme. Ee. Ee, iwelu nke a ite, igota nke a, igota nke a ite, onye ahụ anọrụ sọsọ ebe ọ na-ego akụrụngwa, na-ego nke a, na-ego nke a, ị nọ sọ ebe ị na-ego ka ị wee techatacha wee mee gịnị, wee tetazie njọ. O nwezi ike n'ime ebe anwa o mee gịnị, ịfụzia na onye ahụ ya esi na ya mee gịnị, iru ya adị iche. Ọ bụrụ oge ụfọdụ kwa o iru ya adị iche, iru ya a na-acha gbagbagbà, ụkwụ ya na-eji Ya oji. ka a na-akpọ oyibo n'isi, Igbo n'ọkpa. Ma ọ bụ iru Fanta ọkpa Coke. Ọkpa Coke. Mana ọ dị nka kịtazi, ụfọdụ ndị ada emechazi iru ya bụ iru Fanta ọkpa Coke, maka na ife m ji wee na-ekwu ya bụ na ọ dị nke onwezi nke fa na-abụ fa techazịa Etechicha mana n'ebe Ebe a ọbụla. Ebulu ụzọ etebi ya, tebi ya, maka na ọ dị nke onwe ndị jezi gụnya bụ maka ite ịgwakọ ude na akwụkwọ agwakọsịziarị anya, enyezie gị iwee na-ete. Mana mgbe anyị na-ete ya, ọ na-ama gị, mana ịmaazị ife ọ ya eme gị ma emesịa nọọ ya Ọ bụ ndị a nsogbu. Chọrọ ịma. Ọzọ dịka nwanne ya bụrụ ịma etu a nọ asị gị jee tee nka, tee nka ka ya bụ ife wee wụpụ gị n'iru nya ya bụ ọkịrịkọta bụ pimple n'ọnụ oyi. Ị nwere ike ị na-ete ya, ofu onye asị gị, "Hei nne, ee, n'iru gị anụnwa nwesịkwa ka ọ dị na ọ gbajikazi na o nwere ka ọ dị ka efi na-etede ete, ma ọ bụ na ọ chake gị iru, ọ chakepụghị." Mgbe anyị matụ obere mma Mma. ifu mmadụ sị, "Hei, ịmakazi." Ị n'obi gị na-asị, "Hei, nke a ntekwa ife a, ọ kwatụ ọsọ ka ife agha kasị m n'iru pụọ o, onye asị m na ọ makazi nna ka m tebezie anya bụ ude, ntebezie anya bụ ude." Na ịmarụ na Mma ga-apụtakwu ihe nne. Mmadụ Mana ana m mgbe agwakarị ahụ ha na ọ libagokwa o. Ya ka m na-ekwu na ụfọdụ na-awụ ha bido tewe ihe ahụ, mgbe ha na-aja gị mma, ihe ị ga-eme bụ kwụsịzie, mara na ọ dịgo ka o kwesịrị ịdị, maka na iterezie na-aga Ị nwee ụgbọ. Aa, ị bịazie ọchakarịzie nke ịma njide nwa aka ya ọzọ, ọ ga-emebizie gị uru. Ụfọdụ ihe a na-emekarị ha, maka na nwego ndị anyị ma mgbe ọbụla ifuru ha sị ha na ihe amaka, onede adịgo mma, ma ọ sị ha iru gị na-amasịkwa mma, ị gakwute kwuo ọra mmiri etobi ya sọsọ ụtụtụ, ibezite ezigbo ya n'abalị ka ịchazie ya Chatọzie na achatọ wụlụ wụlụ oroma nchatọ ọzọ. Kedu ife ọzọ ichekene bụ ulu dị na ya bụ ite udo? Maka na ife anyị na-ekwu kịta, afụbeghịkwa m ulu dị na ya o. N'uche gị, mana ọ dị maka ọ bụ na- ọ dị nka ulu dị na ya bụkwa ofu ka nyekwa nkwukene nke a ka mma nọ ya adabapụ. Ulu dị na ya bụ ite udo ọcha, ọ dị nka ee ofu ulu mma sikere na ọ dị na ya bụ ite udo ọcha bụ mgbe izizi anyị bido tebe ya bụ ude ọcha, ịbịa ọ na-eme arụ gị ọ na-akwọ mụrụmụrụ, maka na mgbe izizi anyị tebịa, ọ na-ara mmanụ na-akwọ mụrụmụrụ, onye fụ gị, "Hei, ịmakazi," na mgbe izizi o. Mana ịbịazịa mee gịnị, sokwuo n'ife ma agwacha ofu nwoke be anyị, ọ sị na afịa bụ sokwuo n'ife. Ịbịazịa sokwuo n'ife na ya bụ ụdị ị na-ete, ịma na ịnwego nsogbu. Ọ ya ka a na-ekwuru na mmadụ na-eme ihe mefee ya oke. Imefe ihe oke Gbalagbala adịrọ fee mma. oke ọwụla ala nụ. Ọnya nụ ka a na-ekwu. Ọ na o nwee ka ahụ gị ga-adị, ịkpachara ya aka, ọ na-wepụ aka, were uche gị soro ya. O nwere ị ga-afụ, ị gaghị ama na ọ na-ete obere, o wepụkwa aka obere, o wepụ aka, ọ bụrụ nke a na-etezi na-etezi na-achazi na Mana o nwere ife na-agba m gharị, maka na mama anyị na-agwa m na ụfọdụ na-ete ude ọcha na ifefa dị ete ude ọcha bụ ndị katabaga arụ, maka ude ọcha ịbịa tebe ya izizi a, ọ na-eme gị, ọ bụrụ na onye katabaga arụ, o mee gị ozonata ya. Ozonata gị, ị dịkwa fụ ka obele nwa. Maka na mama anyị gwa m sị m na o nwere ụbọchị mụ na ya na-ekwu ya, sị ya, "Mama, onye gwakene m ife kpatalụ ndị mmadụ na-eji ya achọ ite ude ọcha?" Sị m n'oge ụfọdụ na ndị akatabaga arụ na-abụ eme na o nwere ude anyị asị fafa tebe. Lọọlị Oge makwa ụfọdụ fabiazia fedele tezie ude na-enwu ọcha, fa ya anọzi na fatebe ka arụfa wee nya dịka nke ụmụaka. Ị makwa na ndị gụrụ Fedezie. maka ndị gụrụ maka ihe gbasara anụ ahụ mmadụ na-asị ịkawa nka inwe ọdịrọzi mma gị nwee itewezi ụdị ihe na maka ị na-emebizi anụ arụ gị. Ịmakwa ihe a na-ekwuru okwu na ị na-emezi ndị na-ezonata. Ịmakwa na a na-asị ile ya onye ahụ anya na ntị, nka nka dị na ntị ọgwụ ebe a na-elekwa anya, marakwa na onye ahụ ma enwe ndị ma maka ya enwe ebe a na-ele anya n'ọkpa, marakwa na ịgbagotego. Ọ bụrọkwa mmadụ niile o. Ọ na-abịa na Ọ bụrụ mmadụ niile mụnwa dị ife a na-agwa gị, ọ bụrụ onye ọbụla, maka ife ndị ekwu bụ na enwere m ọtụtụ ndị o dịkwa otu a. N'uche onye ahụ, ọ ga na-eche na ọ na-ezonata ya, maka na mgbe ị mgbe ị na-agbagozi na eji arọ gị na-agbagote, ọ dịrọ ọzịrị gị medi na-ete ude. Ị na-abịazi na-elezi ihe ga-egbochi ọrịa ma ọ gbochi ihe ọjọọ gị na-abịa gị n'ahụ, maka na ịma na mmadụ pee mpe ya mere ọnya mee mmadụ mgbe o pere mpe, ọ laa n'oge, o mezie onye anwa mgbe anwa kemgbe o ji ala. Mm-mm. Ka nyere ya aka ebe a, onye isi na na ọnya mee mmadụ mgbe ọ pere mpe, ọ na n'oge. Ọsịsọ. Mm-mm. Chelụ ka abịa o si n'ụdị arụ inwe. O nwere ndị ya bụ ọnya n'afa. Onye Ịma ife chelụ, ime ife m ji wee gwa gị ya. Ama m- O nwere- ama m o na- nwere ife. ama m na nke ị na-ekwu Chelụ. eziokwu, Ehe. mana ihe na-ajụzi wụ, ọ bụrụzi onye arụ ya anaghị ala ọnya n'oge? Nya ndị arụfa kpọrọ ndị arụfa kpọrọ osi. Oke. Ọ nwere ife anyị na-akpị ya bụ ndị arụfa kpọrọ osi tịrị atị. O nwere ndị na-enwe ya bụ anụ arụ. Ebe tewezi ude na nka, o nwezi Ịma ka na o ihe si nwego nsogbu. Aha, ya ka a na-ekwuru. Na ofu ife a ka mụ na anyị na-ekwu, anụ ya ka m na-agwa gị. Ọ bụrụ nọ na ite ime ife mee gị ka ị pelụ mpe, ịghọta, ịma nọ na ọya ana. Mana anyị makwa na ụmụaka ahụ ha na-aka. Ọ bụrụ ụmụaka niile, ọnya ka m ji wee na-agwa gị ife a, maka na di m o nwere apa dị ya n'azụ ụkwụ. M wee na-ajụ ya kedu ife mere ya n'azụ ụkwụ, ọ sị m nọ mami ya mara ya okwute n'ụkwụ, na o were okwute, maka ịma ndị na-ada anụ ife mgbe fa pempe, mmịa wee tụkwasị okwute kpaa n'ụkwụ ya. M wee jụọ ya kedu arọ na ịdị mgbe a, ọ sị na ya dị arọ 6. M wee sị ya ife mee gị mgbe ịdị arọ 6 Ka dị otu a ebe ahụ. Ịfụrọ fụ nọ ife a, ọ banyego n'ife a m na-agwa gị, mana o nwee ife melụ m ebe a, o nwee ife melụ m ebe a wee si otu a ka ịfụ m mgbe a, ife dị ka olugo na arọ 3 ma 4, iche nọ mmụma were ife see ebe a, ma ịnere m anya ọfụma, ihe eche na mba onye Hausa, maka na ya bụ ife si otu a ka m ka m see otu a, see ka ife a ndị Hausa na-esewasị ma ndị Alakụba na-esewasị n'iru. Mana oluro ofu izu ụka, onye fụsịa m onye ahụ anachie. Kịta mụ na gị nọ, ọ bụrụ na m ekwupụtara ya, ị ya ma na ọnwa ife mee m ọzọ dịka nwanne ya bụrụkwa Ya ọ gịnị. dị ka ga kpụrụ okwu a n'ọnụ. Chelụkere ka ka anyị anyị mere ezumike, anyị anyị na-achịakazịa. chetakwa anyị ga-akwa n'iru na-ekwukwa ya bụ okwu, maka na isiokwu a dị mkpa na ndụ anyị niile. Biko, Igbo ndị ọma, nọnyere anyị ka anyị gazuo obere.